ndị na-ekiri anyị ugbu a ekenekwa m unu nke a bụ ọnọkụ ugwu ahụ eji mara ụmụafọ Igbo Ojemba na Africa Independent Television AIT. Aha m bụ Ngozi Ogaga Ata nọn na Ojemba nke tata ọ ga-adị mkpa ka anyị jepụ maka na unu mana anyị na-eje n'mba anyị jee anyị na-egosipụta unu ọ na-atụ unu polina mana nke tata mụ na Nwaada Onyinyechi Ozemela mụ na ya ga-anọ wee ferịta ọnụ nke tata wee kwuo ka o si wee dị gbasara ụmụafọ Igbo. Ngwanụ ka anyị narata n'obere ozi anyị na-anachitezenu ka ntụpezie ya bụ azụ nke anụmahịga daalụ. Igbo amaka, Igbo zuru ka eme, Igbo ga-adị. Ojemba lọghachila n'ike na Africa Independent Television AIT. Ojemba maka ndị Igbo. Anywhere you go, if you don't see Igbo man, one nigga bọcha. Bọchapụ ọsọ n'ebe afọ lelele, lachapụ ọsọ n'ebe afọ tineti. Obodo siri ike na ndị Igbo ga-abanye ebe afọ ebulu ike wee pụta. Ugochukwu nyela anyị nya nwa ka iji aga n'ụlọ. Iyo okoko. Asụsụ anyị ji ana onye Igbo mụta nwanụ ọsụbalụ ya oyibo amaka mana ọ bụrụ asụsụ anyị ijerebe anyị ya ka ị na-eme bigi nwanne m Igbo bụ Igbo ya na-ekule let's come together na anyị nchagofu ndị be anyị gburu n'agha akpata oyi na ụmụnya ka nji egasi dereba awa women n'onya ka nji etizi the staff awa children n'onya ka nji egasi Nnamdi Kanu nwanne jisi ike emenu mana n'uche Chukwu ga-emelele. Ngwanụ ama m n'ụlọ ayọ ntigolu obere egwu ahụ nyere unu ya mere na mụ na Nwaada Onyinyechi Ozemela mụ na ya na ebe a ka ọ gwa anyị ihe ha bụ wee hibe Igbo amaka maka na asị na Igbo amaka ndị ụwa m ọzọ nka ga-abụ onye Igbo bụ ihe ndị eji eme ọnụ. Igbo bụ ihe ji Naịjirịa ọsọkwa ndị niile na-achịcha ihe niile na-achị anyị bụ Igbo ji Naịjirịa ọ bụ na ikwe chi ga-ekwe. Ndị Egbonu Nwaada Onyinyechi Ozemela kelele ụmụafọ Igbo. Ọhaneze ndị Igbo ekelekwa m unu taa. Aha m bụ Princess Onyinyechi Ozemela nwaafọ na Mbanọ Ehime Mbanọ mpa m wụkwa na onye eze na Mbanọ ka a na-akpọ Eze T.I. Ozemela. Ndị Egbonu ụmụafọ Igbo ọkwụ na ahụgo ihe o kwuru na ọ dị mma n'ịnụ n'ọnụ onye kwuru okwu mana ka o si na dị o nwere ihe unu na-ehibe a na-akpọ Igbo amaka. Biko kọwara anyị ihe bụ Igbo amaka. Igbo amaka wụ na Igbo mara mma. Igbo amakwara mma wụ taa na anyị nọ na mba
ka anyị kpọọ na Abuja mba because ala Igbo Imo na ndị otie eziokwu otu anyị nọkwa na mba anyị na-asị ka anyị nwa nọkwa n'ebe a ka anyị ghara ichefu ebe anyị si pụta. Ala Igbo mara mma bụ ebe anyị si pụta. Anyị aga anọrọ ebe a na-eme ka anyị bụ ndị ugwu dịka ụmụnne anyị na ụmụ anyị na ebe a na-amụzi asụsụ ndị ugwu na-eyikwa ma akwa ha na-ebi ndụ ha ka anyị ndị ugwu. So Igbo amaka wee chetara anyị na ebe anyị si mara mma, Igbo mara mma. Ihe ncheta anyị na-eme emume ihe ncheta maka ọdịnala ma omenala ihe dị na kọlchọ anyị, ihe niile mara mma anyị na-eme n'Igbo ka anyị chetara onwe anyị nwa ndị nọkwa na Abuja anyị agbakọ ga-apụta ka anyị tụlee ihe a legodo otu anyị ga-esi eme ya ka Igbo si ike otu asụsụ ndị ọzọ ji si ike. Igbo anyị na-ahapụzi ya ka ọ na-ala ala n'inwe n'ogbo ebe anyị si. Enweghị ihe ọbụla ị na-achọ na Naịjirịa na-aga asị gị laghachi ebe isi bịa. Ịpụta abelisi na-achị ọchịchị a ga-asị gị lawa na constituency gị ka ediliva gị ebe ahụ. Otu ụmụ anyị ma anyị nọ na Abuja ebe a anyị amaghịzi ebe anyị si pụta. Ọ ga na-afịa ezigbo arụ. Yes. Ị gaghị aghọta ịba na ala Igbo, ị gaghị emekọrịta nwa wit ụmụnne gị maka ifuru efu na mba. Ị gaa na-aghọta ọdịnala, ị gaa na-aghọta omenala, onweghị ihe ị ga na-aghọta. Ọya wụ nsogbu, ọya wụ ihe bara m n'isi, ba m na-akọ, ba m n'uche. Nchesi mba ka anyị pụta tụlee ihe a mara ma ị ga-emekọrịtawa na mba. Dịka otu anaghị na-eme nke a na Abuja na enwekwe ndị ọ na-amasị gasị ka emee na Lagos, nwee ndị ọ na-amasịsị ka emee ya na Port Harcourt, nwee ndị ọ na-amasịsị ka emee ya na Ifunu, Ọshun steeti, obodo oyibo, ebe ọbụla. Ọwụ ihe nzukọ ndị Igbo ị na-echetara anyị. A na-asụ asụsụ Igbo. Ọwụ a program ọwụ anyị na-asị ndị Igbo bịanụ. Ọhụrụ ma ị na-anụ asụsụ, ị na-amụta asụsụ. Ọwụ na ịhụtụba ebe mere omenala mbụ, ị na-ahụ. Ọhụrụ ma ichefuola nri anyị, ihe ndị anyị na-eri, isoro wee rie. Ihe dị otu ahụ ihe m chọrọ ka ime ọgọ enye m obi aṅụrị n'ụdị ihe a nọ na-eme n'ala Naịjirịa. Dịka ọ na-abụ onye pụtazie isi ya biko nne ka ime ma ọ na ị ga n'ụlọ ebe mmadụ na ụlọ ọrụ mmadụ ị na-asị ya ndewo onye isi daalụ, ọ sị gị biko gaa asụkwana asụsụ Igbo ebe a na-aga ha asị na ụmụ ihe ọzọ gị na ya na-akpa. Mana ụmụ ihe ndị Igbo na-eme ụfọdụ ndị Igbo abụrọ ha ncha niile. Ọ na-abụ ihe kpọtara ndị mmadụ ji ekponye ihe ha na-abụ ha bịa ha sị na ụmụ onye nyere aka maka na nwanne m bụ onye Igbo emechaa ọ gaa n'azụ pụọ mụ pụọ n'azụ. Mbụ ahụ anyị na-atụkwa n'onwe anyị ịhụnanya ahụ na-adị ebe a na-anaghị asụ asụsụ, ebe anyị lọfụ ha, ebe anyị na-ahụ onwe anyị n'anya, anyị na-ahụkwa n'asụsụ anyị n'anya. Enwekwana otu anyị ga-esi ahụ onwe anyị n'anya. Ndị ugwu ihe na-eme ha ji ha na-eme onwe ha ihe ọjọọ, asụsụ ha ahụ ha bụ ya n'isi. Eziokwu. Ebe ọbụla ha gara ha sụọ ya, ọgụdụ ha ịchọrọ ime ha ihe ọjọọ obi abịalata gị. Otu Igbo azụrụ anyị zụọ anyị dat na anyị sụwa oyibo, anyị gawa na mba chọwa ihe anyị ga-eri mewe nke enwe azụ anyị ka anyị hụ onwe anyị n'anya. Ọ ya bụ nsogbu anyị na-enwe na mba. Ịkpọ onye ọkpọ onye Igbo onye ọbụla na-azọ isi onwe. So asụsụ dị ike, asụsụ na-enye aka ijikọta ndị mmadụ. O nwere ihe ikwu maka onye ugwu ga-abụ onye ugwu gaa mba ọzọ, ihe o nwere ike ime ụbụrụ agba. Onye ugwu nwere ike isi ebe ọbụla Igbo bata na Abuja bụ bata na obodo ndị ugwu. O nweghị ihe o ji, naanị ihe o ji bịawa asụsụ. Ọ pụta sụọra nwanne ya asụsụ, enye ya space, ya erewe ihe dị. Ndị ugwu bụ moto bụ ụgbọala ndị nnukwu ugwu ya apaki ya na-azụ ya ahịa. O nweta ọnọdụ otu onye Igbo hụ nwanne ebe ọ na-eme ya, ọ chụpụ ya. Ma ọ gaghị azụ gị ahịa ọwụ ịzụga, ma ọ gaghị tụnyere gị. Ọ na-achụgharị ndị obodo ndị ọzọ, ọ ga-aga tụnyere. Hapụ gị Igbo anyị. So ya bụ ihe nwekwana ka ọ dị maka ịgazi kịta ịfụ ndị na-agba mbọ, ndị ji ego achụ ego. Ịfụzi na ọ bụ ndị ahụ na-ejezi akpọ ndị obodo ndị ọzọ ka a na-abịa amụ ahịa. Ị na-anya na ụmụ oge ọ bụ ndị Anambra a na-akpọ ndị Nsụka
akpọgide ndị Nsụka akpọgide ndị Ebonyi ije kịta ha na-akpọzi ndị Nasarawa akpọ ndị Kano ụmụ Hausa ndị imerime Hausa ka ha na-akpọzi kịta na-abịa amụzụ ka esi ere spare parts na-abịa amụzụ ka esi ere akpa ma ihe ndị ọzọ niile ihe a niile bụ nsogbu maka onye ugwu ṅomichaa ihe niile ahụ ị na-eme na ịgbazikwa aka ịgba ezigbo aka mmago n'ụtọ ha a na-asị na ọkụkọ tichicha aka ụtọ oti akị ọ ihe ị ga na-emezi mana ka o si na dị ka anyị jegodo ka anyị jee naratụ obere ozi anyị nachite jụọkwa na ụmụafọ Igbo ndị toro eto tozuo nwoke na nwaanyị jụọ ha kedu Igbo amaka ihe anụ wee hibere ha anụgo maka ya ọ dị mma na aga na-enye ya nwa ka anyị lekwa Anywhere you go, if you don't see Igbo man, nwanne gị bọcha. Bọchapụ ọsọ n'ebe afọ lelele, lachapụ ọsọ n'ebe afọ tineti. Obodo siri ike na ndị Igbo ga-abanye ebe afọ ebulu ike wee pụta. Ugochukwu nyela anyị nya nwa ka iji aga n'ụlọ. Iyo okoko. Let's come together na nchabofu. Chukubika amakajiaka. Kanaba na n'Igbo ebe ahụ amụrụ Kinemanya n'ukwu na ife yi baba. Ịnọsi ngurupu moto ka ọ na-arụzi. Megide nne ya nwa ka nna achọ Abakaliki rice ya nwa ka nna ebuzi. Apụrụ na mmalụ na-ebe osi bido. Maka na anywhere you go, if you don't see Igbo man, nwanne gị bọcha. Chukubika amakajiaka. Ọ gịnị dị mere na ya dị emezi nwanne? Ọ gịnị dị mere asụsụ anyị ji ana? Onye Igbo mụta nwanụ ọsụbalụ ya oyibo amaka mana ọ bụrụ asụsụ anyị ijerebe anyị ya ka ị na-eme bigi nwanne m Igbo bụ Igbo ya na-ekuli. Let's come together na nchabofu. Chukubika amakajiaka. Alili eligbu ụmụ ndị be anyị gburu n'agha, akpata oyi na ụmụ nya ka nji egasi. The rape our women no nya ka nji etizi. The starve our children no nya ka nji egasi. Nnamdi Kanu nwanne jisi ike, emenu mana n'uche Chukwu ga-emelili. Let's come together na nchabofu. Maka na anywhere you go, if you don't see Igbo man, nwanne gị bọcha. Gbachapụ ọsọ n'ebe afọ lelele, lachapụ ọsọ n'ebe afọ tineti. Igbo amaka wụ mmemme anyị na-eme ka anyị kpọpụta ụmụnne anyị ebe niile ha nọ n'Abuja ka ha bịa ṅụrịa ka a soro anyị mata ihe a na-eme ka a mata na anywhere ị nọ ebe niile ị nọ na ihe anyị ga na-eme wụ ka anyị make sure na ndị Igbo ihe anyị na-eme na-aga n'ihu. Igbo Queen. Abụ Kristo maọbụ abụ m onye ọzọ bụ ihe na-etu m bụ apụ nwa n'ọzọ bụ adị m afọ 5 na-ekene nne na nna m maka na ha na-ekuzi m Igbo. Abụ m nwa afọ Igbo amụ na Amerịka na-asụ Igbo maka na Igbo amaka. Igbo amaka, Igbo zuru ka eme, Igbo ga-adị. Ojemba alọghachila n'ike na Africa Independent Television AIT. Ojemba maka ndị Igbo. Ụmụafọ ama m na unu anụgonu nke ha kwuru n'Igbo amaka. N'ezie Igbo amaka
ọha na eze ndị Igbo ama m na unu na ya wee na-ekwe onyonyo ọ ka mma na unu kwadoro asụsụ na omenala Igbo na-edike anyị niile ma ihe eji mara ndị Igbo nni na ihe ndị ọzọ ya mere na nwaada kedu emume a na-ekwukwe maka ya bụ Igbo Amaka kedu mbọsị ehibere ya bụ ihe kedu mbọsị a ga-eme ya bụ ihe ọwụ na mkpụrụ ụbọchị nke mbụ n'ọnwa Ọktoba ka anyị ga-eme ya ma bụ ihe n'elekere nke 5 nke oge mgbede na Abuja ebe a kedu ndị ọdịnaya ka anyị na-atụ anya na ha ga-abịa ndị dị anya ndị ji ọkwa na ndị na-azụ ahịa ndị na-akụ egwu ma ndị nọ na ele ha na-akpọ ya nzukọ ndị na-eme ihe ọchị ha dị ọtụtụ ma ndị ụmụ nwanyị ndị na-ehe ọtụtụ mba na njikọta ụmụ nwanyị ha dị ọtụtụ ndị anyị na-atụ anya ha buru ibu ha buru ezigbo ibu ya mere na ngwa na unu ga-eke ikike wee na-akwado unu maka na ụbọchị anyị ga-akwado ngazi n'eze ọrịa ahụrụ ya nọ na ma abacha ma nkwọbi nri anyị ụkwa ga-abịa akasie ọ ga-adị ngwa na ọ ga-anọkwa ebe ahụ chimchim m ga-anọ ebe a maka na ihe anyị na-eme bụ ihe akwadoro akwado maka na ụmụ ndị tinyere ha aja n'okwu na-asị ha ngwa gabanụ dịka ndị gọvanọs asị ngwanụ gabanụ na ha nọkwa anyị n'azụ ndị na-eme ihe onyonyo nọkwa ma ndị na-agba eme ihe ịgba amụ nke ọ na-abịa na-ekiri na Facebook na Instagram ọ na ọcha na-atọ gị ya bụ ọbara mgbali na-agbatu ụbọchị a ka ị ga-ahụ ya otu a ọ bụrụ ndị bekee asị live and direct gosi na anyị ga-ajụ kene gị dịka a ga-asị nkwanyere ugwu anyị ka na-akwanyere dịka onye tọrọ anyị ma ndị mmadụ ma ndị anyị na ha na-emekọta anyị ka na-akwanyere mmadụ n'ala Igbo Igbo agụmasị anyị na-akwanye agụmasị na anyị na-akwanyecha dị ya ma bụ ebe ọ ga-eru n'isi ọta anyị na-agbalị ọ bụ ihe ịmụta n'ekele because nkwanye Igbo ndị Igbo bụ gị ịmụta otu eji ekele mmadụ kelechie ya ọfụma ụfọdụ n'ime anyị na-etonu n'ala Igbo anyị amaghị so ndị kwesịkwara n'ịma wụ otu a na anyị na-eme ihe Igbo Amaka ndị mpa anyị ha ndị nna anyị ha apụta wee kwuo okwu kụzie a na-amụta mara na ndị nọ n'Abuja nọ na mba ya awụ ha ala Igbo ka anyị nọ anyị nọwụ mmụta and anyị egosikwara na anyị dị willing na ịmụta anyị chọrọ mmekọrịta so ka anyị mụta otu nkwanye ugwu ahụ anyị na-akwanyezi ya ọfụma kwanye ya karịa otu anyị si akwanye ya ruo n'ọmị ya nwa afọ ịbụ ezigbote nwa afọ ụmụafọ ngwanụ ọ ga-adị mma maka ọ na-abụ ndị mmadụ pụta na-asị hey onye ahụ nwoke kwere ekike dịka nwa afọ Igbo onye ahụ kwere ekike dịka onye abụrụ onye Igbo kedu ihe nwere ike ikwu dịka ekike anyị ọ na-abụ ụfọdụ oge ụmụ ụlọ akwụkwọ na Anambra steeti ewerezi isi agụ gbaziri ụmụ akwụkwọ ọ dị mma ka ọ nọdụrụ mma anyị ga-eme ya otu ọ ga-adị emezie ịma ịmụta anyị na-eme ihe n'ala Igbo achọ ime anyị emekasị ya mezie otu ọ ga-emezi ya ọ dịzị ka ọwụziele ihe ọkụkọ ọwụzi ihe a na-asịzi ọwụzi fọs dịka ndị oyibo si asị otu ọ dị mma ka anyị ejikwa dịka ndị Igbo but ọwụ n'otu anyị ga-esi dịkwa ya ọ dịzị ka ihe anyị chọrọ egwu ma ọ wee nwere ihe ọjọọ anyị chọrọ igosipụta n'ime ma ọwụ anyị abịala ọgụ ma ọwụ enwere kọmitii anyị na-afọmụ maka ịlụ ọgụ ọwụ ya bụ ihe dịka enweghị m chọrọ ịkọwakwa gbasara Igbo Amaka awụ okwu ya na Igbo ọgụ ihe anyị chọrọ wụ ịmata onwe anyị mee ka asụsụ anyị ghara ịla mee ka ọdịnụtọ anyị ghara ịla ka Igbo tọwa ụtọwa because a na-asị ụra tọwa ụtọ ekwewe so ọ ya wụ ihe bụ Igbo Amaka awụhụ pụta bịa lụwa n'ọgụ enwekwa ọgụ mma ị bịara ịlụ mana Igbo Amaka bụrụkwa ihe ndọrọ ndọrọ ọchịchị ọ ya ka m sị ka m kọwara ndị otu anyị ka ha nwee ike akwado n'ọnwụ ihe ọṅụ Igbo Amaka wụ ihe ọṅụ ihe ọma enwe nwanne gị ga-ahụ ebe ahụ ịtụ gị ihu anyị ya kemgbe ị nọ n'Abuja
ịbịa Igbo Amaka emere na Abuja ga-enwe ya ihe ọṅụ ịlawa ịdị happy ọ ya wụ ihe anyị obi aṅụrị ya na-akpa gị ịhụrụ onye ihubeghị kemgbe afọ 10 maọbụ afọ 20 ụmụafọ Igbo otu a ka anyị ga-esi wetara unu Ojemba mana tupu anyị apịachie Ojemba nke tata ọ ga-adị mkpa ka ada anyị nwaanyị bụ Princess Ada ọ bụrụ Flavor Ada gwa ka ada anyị nwaanyị wee gwa anyị okwu ikpeazụ o nwere ike ikwu maka ya bụ emume ehibere ma ndụmọdụ ga-enye ụmụafọ Igbo ebe ọbụla ha nọ. Ihe dị m mkpa nọ m n'obi m chọrọ ikwupụta mụnwa na onwe m ụmụafọ Igbo dịka mgbe m gụchara n'ụlọ akwụkwọ m gụchara n'obodo oyibo na-awụ na Naịjirịa ka m wee bata na Abuja ime ihe a na-akpọ NYSC na-ebidozie nzụmahịa m na ihe ndị ọzọ m na-eme na Abuja ebe a ha mere m ka m mara na mgbe m na-abịakwa Abuja na m gakwa ga-amụwakwa asụsụ ndị ukwu m gakwa ga-akwakwa ha na-akpọ ya aba ya enwe ihe ndị ọzọ a na-akpọ ya ndị obodo a na-eyi na ọkwa ihe ga-enyere m aka na ma m nweghị ihe ndị dị otu ọ ga-arakwa m ahụ ebe a m si mba na Naijiria kwa Naijiria onye niile asịrị dat na ị ga-awụ ndị ọzọ bifo ịhụ ihe ị ga-eri ekwechiri bata ebe a wee na-eme ihe m dịka nwa Igbo dịka nwa afọ na-agbachi mbọ m ike ya na-agagakwara nọ nso m chọrọ ịgwa ndị Igbo anyị na-anụ olu n'ụbọchị taa si dat na ihe ahụ bụ okwu ọjọọ mmadụ isi gị hapụ gị ebe isi ya gaa ka ị ga-emenwe na isi ebe ọzọ bịa ọ dịghị mma onye Igbo dị gwara gị onye ọbụla gwara gị ihe gwara gị okwu ọjọọ achọrọ m ka anyị hụ n'anya ebe anyị jipụta na ịsụrụ Igbo ahụhụ na iwọla lokal ma ọ wee maazị ihe ya bụ ihe na-emetụtakwa ma o mpụtazi ọrụ Ngozi Ọgaga nwa na-enye ihe ndị asị ya pakeji na ihe ọ na-ewute so Igbo anyị mara mma ọhịa jisi Igbo amaka ka anyị promote ka anyị kwupụta ya n'Igbo mara mma nke anyị ebe ọbụla anyị nọ ya bụrụ n'obodo ndị ugwu anyị ekwupụta ya n'Igbo mara mma anyị hụ ihe a na-emewu ihe Igbo anyị si ya ọ gazie ọwụ anyị asị ka anyị ghara ịpụta ihe awụ ugwu ka obodo ndị ugwu ka anyị ghara ịpụta si Igbo amaka ka a ghara ịsịkwa na iwu ndị Igbo iwuru ndị Igbo ọwụ ihe ọjọọ onye ọbụla nwere n'ebe o shipụta amụọla gị n'ala Igbo isi ka amụọrịa gị amụọla gị wa amụọla gị si ị ga-apụta dịka ị na-eto enwere ike pụtasị ị na-azọ gọvanọ ị na-azọsị akpọla gị ebe isi pụtasị gị gaa n'obodo unu gaa ka asụọra gị ọjị ebe ahụ ị gara ebe ahụ gị ha yawa ma ndị edas ma ndị ọdịnala sị ha gị kwụrụ ha n'azụ ha nwa na-ekwu gị okwu mana ị chọrọ ịchị anyị bọtụ ị na-asụnwu Igbo ị maghị omenala enweghị ịma agbati Igbo ọ dịghị mma anyị ga na-eme ihe dịka ndị ọchịchị ịpụtasị gị ngwa gị ide edemede maka onwe gị n'asụsụ Igbo exactly enye gị ọchịchị ọbụla n'ala Igbo ọ dịka ihe a ga-esi ebido mewe ma ị gụọ abịchịdị n'asụsụ Igbo ịgụcha ya amara na ịma ihe ekwe na-akụ ma ọ bụ ihe ọbụla ga-eme ka o gosi na ịbụ nwafọ Igbo ekwuo ya otu ahụ imepụta ya dịka ndị asị na aga na-ele ule amara na ha na-aṅụ ngwọ ka ha na-aṅụ mmanya ka ha na-aṅụ nke na-aba n'anya tupu ha abanye n'ọchịchị ọ dịka ihe a ga na-eme ewu bidogoro na Anambra steeti onye ọbụla sị na ọ ga-adị echi na Anambra steeti dịka ozigbo ha dịka Obiora ha ncha niile ahụ chọrọ ịchị ọchịchị unu niile ahụ unu ga-agụ abịchị dị n'asụsụ Igbo odo anya na unu bụ nwa afọ mana ama m na sinetọ Dr. Patrick Ifeanyi Ụba nwoke a bụ onye na-akwanyere ịmagodo na-asị anyị gawa n'ihu na-asị anyị ngwanụ achịnyere m ụnụ aja n'ukwu Ojemba ụnụ gawa n'ihu udo dịrị gị na-asịkwa n'oge Igbo amaka na ị na-ekwuru maka ọ ga-adị maka ịgwụkwa anyị ụbọchị ọ bụ ọhaneze ndị Igbo achọrọ m unu kwado Igbo amaka anyị na-enwe ya ma bụ emume na mkpụrụ ụbọchị nke mbụ n'ọnwa Ọktoba anyị na-emekwenye ya na Abuja na BV Lounge nke dị na 4th Avenue Gwarimpa ha ma ndị nyere anyị ebe ha sa anyị were ji mee ya ma bụ emume so ana m atụ anya unu na unu pụtara ka anyị mee emume a chịa ṅụrịa ukwe n'okwu enweghị ị ga-atụnye onwe enweghị ị ga-asị onwe otu a ga-esi eme ya ya ọmasị gị ịchọpụtara anyị dịka anyị na-aga n'ihu
anyị hụkọrịta onwe anyị n'anya hụ na Igbo na-aga aga. Ndewo ọnwa afọ ịgbọrọ ihe ewu na-eri daalụ nne m. Na ya mere na ihe ọ na-achọ ịkọwa bụ na ya bụ Igbo Amaka bụ mkpụrụ ụbọchị nke mbụ n'ọnwa Ọktoba a ga-eme na Abuja ebe a. Bụ akara nke na-aga n'ihu onyonyo gị ọ bụrụ na ị ghọtara ihe anyị na-akọ maka ya ka anyị gwa gị ihe a ga-etinye n'anụ ma ọ wepụ n'anụ tupu eribie, gwakwa gị ihe a ga-ewepụ n'ụtara ewee ike rie. Mana ụmụafọ ya bụ ọnọkọ bụ ihe dị mma, ọ ga-ejikọta anyị nwa bụ ndị Igbo, ọ ga-akwalite asụsụ na omenala Igbo. Unu echefukwana ịkpọ akara nke dị n'ihu onyonyo. Aha m bụ Ngozi Ọgaga Ata. Otu a ka anyị si wepụtara unu Ojemba nke tata na Africa Independent Television AIT. Ngwanụ ka emesịa udo dịrị olu nke onye chiri ya zere. Ọgịnị dị mere na ya dị emezi nwanne? Ọgịnị dị mere asụsụ anyị ji ana? Onye Igbo mụta nwanụ ọsụbalụ ya oyibo. Oyibo amaka mana ọ bụrụ asụsụ anyị. Ijerebe anyị ya ka ị na-eme. Bigi nwanne m Igbo bụ Igbo ya na-ekuli. Let's come together. Anyị nchekwa ofu. Alili eligbu ụmụ ndị be anyị gburu n'agha.